edugo Maazị Christian Udechukwu n'iyi ọrụ dịka Komishona n'ahụ maka ụlọ mmepụta ngwaahịa na Anambra steeti site n'aka akanati steeti ya bụ ọkammụta Chukwuma Soludo ka ejike abana kọtọpụrụ gị akụkọ a. Maazị Evarist Ubah bụ onye eduru n'iyi ọrụ dịka onye special advisor nke gọvanọ n'ebe o metara azụmahịa ka a na-edu ha n'iyi ọrụ ahụ nke emere na Esco Chambers nke dị na Government House dị n'Awka. Ndị nọ na ya gụnyere gọvanọ nakwa ndị otu Executive Council. Dịka emechara ya bụ ihe a nabatakwara ha n'ime ya bụ kansụl ka ọ na-agwa ha okwu. Gọvanọ Soludo gwara ha na ọlụ a bụ ọkpụkpọ oku akpọrọ ha ka ha jere ndị mmadụ ozi. Ọ gwakwara ha na ọchịchị ya na-agbado okwu n'iwugharị ebe niile a na-alụ ọrụ ma gwa ha ka ha tinye uchu ma lụọ ọrụ ha nke ọma. Ị ga-echeta na ka ọnwa Eprel dị na mkpụrụ ụbọchị 12 n'afọ a bụ 2023 gọvanọ Soludo kpọnyitere Maazị Christian Udechukwu dịka onye kọmishọna na-ahụ maka indọstrị iji nọchie anya Maazị Obinna Ngọnadị. Emechakwara ndị House of Assembly nke steeti a ma nyochaa nabatakwa ya.